up. Collect your money. Wake up. Collect your money. Wake up. Tera, go get the moolah. Wake up. Money go kala. Kala go yellow dilla. Don't walk, you don't try. You supposed to be jai. Kilo come, you come, person matter, person we don't mind. But when I land softly on the sofa floor. So far so good, Koni Bajo, let me see you. Oh lo lo, let me see you. Oh lo, Bukao, let me see you, de Buga. Oh lo, let me see you. Oh lo, Bukao, let me see you, de Buga. Oh lo, let me see you. Oh lo, Bukao, let me see you, de Buga. Oh lo, let me see you. So whenever in Agabiga through any test, remember, Chineke na-akwadobe gị for a mission. Chineke na-eme gịnị akwadobe gị maka ọrụ ọ chọrọ ka ị rụọrọ ya. Ọ chọrọ ka isi ike. Ọ chọrọ ka ị bụrụ gịnị akwa akwụrụ. Onye otu Kristi bụ gịnị akwa eme gịnị akwa akwụrụ. Onye nwoke na-agabiga test a ọ gịnị ka ị bụrụ gịnị akwa akwụrụ, not akwa ada. Therefore, gịnị ka anyị ga-eme? Kedu ka Jizọs wee merie ọnwụnwa nke ya? Ọ tụkwasịrị obi ya niile na Chineke. And o kwero ka agụụ nke ahụ, desire, ka ọ dị selfish, ka ọ bụ sọsọ maka onwe ya. Maka Jizọs, o nwere the power. Ọkwanye nwa meja multiply ya bread, ndị mmadụ taa ọkafọ. He has the power, and ọnwụnwa anyị na-enwe in life bụkwanụ ihe nọ within our power. To abuse our power, to use it the wrong way. Ekwensu chọrọ ka Jesu nwere ike ya mere ihe na-abụrụ ihe ọ bịara ime n'ụwa. Jesu ọ bịara ime majik. Jesu ọ bịara just ka o jewe ndị mmadụ bribe ngwa na ụfọdụ unu furu yesterday election ụfọdụ a na-ebugharị ego ka enye gị nke a. No. Jesu bịara ka o gosi anyị ụzọ nke eluigwe, gosi anyị ụzọ nke Chineke, mee ka ọ dịrị anyị mma. So ụmụnne na ụmụnna na Kristi, Lent bụ oge anyị nwere iji mee gịnị? Iji wee sie ike, si onwe anyị n'okwukwe, dị ike ekpere, maka a lot of things na-eme anyị n'ụwa, na-eme anyị ji eteke the wrong choices. Bụ gịnị? Because na anyị amara onye anyị na-eso. Onye anyị na-eso dị mma, ọkwa anyị na-agụ n'egwu na-eme mma. So mgbe ọnwụnwa bịara, whenever you are going through difficulties in life, ebijozi n'aka ma oge ụfọdụ mgbe mmadụ na-agabiga ihe ụfọdụ na ndị be anyị ụfọdụ na-anọ ebe a na-elekwa afọ ọgwụ n'ụlọ. N'obi so unu agbachi m nkịtị. Ụfọdụ nọ ebe a na-erekwa ha ọgwụ n'ụlọ. Enwe onye nke ebe ejere ibi ozu, achọrọ m ịgwa obodo ahụ. Ha nọkwa obodo oyibo, mana one room abụrụ maka gịnị? Alụsị.
Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịhụnyere gị onyinye ndị a anyị ji eme mmemme nke mbido ịdị asọ nke ncheta ọgwụgwụ Onyenwe anyị Jesu Kristi site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. N'ihi na ọ bụ gị nwa tiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nzukọ ji eju anya nsọ ka anyị ji jupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eche ebube gị oge niile n'ukwe na-asị: ndị sista na ndị brọda na ndị seminarịan na ndị lay minista niile, ọkachasị ndị nkụzi ndị na-akụzi nkụzi nke okwukwe, ka Chineke ji ike niile gbaa anyị niile ume n'ọrụ ka nke anyị na-arụ, ma were ndụ ebere kwa anyị ụgwọ ikpeazụ anyị ayọọ ife Onyenwe. Chineke kpọrọ otu ịgba ya otu dịka ndị religions, ndị nwoke, ndị nwanyị. Ka okwu a Chineke kpọrọ ha nke ha ji onwe ha wee chọrọ chukwu aja n'ụzọ pụrụ iche. Ụlọ okwu ha ga-azagide na mbọsị ile nke ndụ ha. Ka site n'ekpere nke nna anyị ga-asọpụrụ eji Maria, the mediatrix of all graces, ka Chineke nye anyị niile bụ ndị akpọrọ okwu a amara nke pụrụ iche. Ka anyị bụrụ aka Jesu, bụrụ ụkwụ Jesu, bụrụ anya Jesu, bụrụ ntị Jesu. Ka anyị nwee ike ịgba odibo a ọrụ ya n'isi njedebe nke ndụ anyị. Anyị ayọ ọdụrụ na anyị. N'oge nke ụkọ nri nke ego, ogbugbu ndị mmadụ niile n'obodo anyị bụ Naịjirịa, ka anyị rịọ Chineke ka o chekwaba ụmụnne anyị, ka onye ha amara ka ha
ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha nke ndụ. Anyị were jisi ike n'okwu niile si n'ọnụ bụ wee pụta site na Kristi. Ka anyị nọrọ naanị ndị nwere ndụ ha wee nye maka ịkwara Chineke odibo n'ime nzukọ nsọ. Ka anyị nwe obere ndidi, ka anyị nụ etu ndụ ha si na-aga. Anyị na-akpọ sista na-abụ onye izizi ga-ekwu okwu ga-agwa anyị kedu ihe ọ dị ka ya ịbụ sista n'ụdị dị etu a. So sista Ụkamaka, biko bịa ka ịgwa anyị obere okwu. Sista kwucha nne anyị ukwu anụmabịa Honorable MP Sista Mary Paul achịkọtazi okwu. Biko nabata ha mmadụ anọkọ ebe a ka ọ So dịka fada si ekwu, eso m n'ofu ndị nwere onwe m wee nye n'iso Kristi nso nso na ndụ niile. Ọ sịla ka anyị kwuo ka o si dị. The big picture bụ na ọ na-asọ rịrị, ọ na-asọ rịrị. Nso nso na ndụ ya niile. Nwoke na-abịa, nwaanyị na-abịa. Onye nọ n'isi emume Fada Kasimia na ọ bụ religious, mana ya abụrụ. M ga-agụ ihe mere na ya ma abụrụ. Fada Andrew na onwe ya bụkwa religious. Ndị brọda n'ebe a kama na-atụkwu chi ụkọchukwu mana ha bụ religious. Ihe mere na Fada Star na abụrụ maka na okwe ha nkwa ịtọ ndị religious na-ekwe nkwa ole. Nkwa ịdị ọcha dị asọ, chastity, obedience, irube isi na ịda ogbenye, poverty, nkwa ịta nke bụ mkpụtarị ọnụ bụrụ na ha ga-ebikọ ọnụ dịka ndị apọstọs wee bikọ ọnụ a na-akpọ community life. Ihe a bụ ihe gbara ọkụ n'ebe ndụ ndị religious. So Fada Kasimia emechaghị ihe tupu o wee bịa bụrụ chie fada. Ya na ndị bụ religious, they are not ordained. I'm not ordained. I profess my vow. So I don't ordain. I profess their vow. So ndị emechaghị ihe taa ha chizie fada ha bụrụ fada. Then mụnwa bụ ebe a nne anya na-akwa ma ọ dịka ọ dị iche na-akwa sista gị. Ọkụ ya? Ọ dịka ọ dị iche. Ihe mere bụ anyị nke bụ religious, mana ndị ọbụla na-ebi na-akabi vaụ taa n'otu karizm ha si wee dị, n'otu iwu otu ha si wee dị. Mana ofu ihe na ibi ya one and the same. My own experience, ụfọdụ na-join religious life a mgbe ha na-eje join ya gaba skuul ndị sista si ebe ahụ wee gasịa ọzụzụ nke a na-akpọ pre-novitiate. Ya bifo ha ga novitiate mechie sista. Nwee ndị bụ ha gụcha high school ha join ha. Nwee ndị bụ ha rụkọta ọrụ ọbụla mmụọ Chineke ji sị ha bịa gbara m odibo n'ụzọ dị otu a. Ha bịa chọba nke ha ga-abanye. Ụfọdụ na-eri akwa, ụfọdụ na-eri efe nkịtị. Ụfọdụ n'ibu ịmara ihe bụ karizm ndị ihe ndị na-egosipụta ihe ji bube ha. Ịmara nke ma nke a ga-abụ nke gụrụ
cause you already know. Hey, narekene, papa. I'm tied to global, and I'm making it. Even though my blood is sinner, never since the day to cover me, yeah. Every day you protect me, never allow me to put in shame. Oluwa mi yo, Father, thank you. Oluwa mi yo, Father, thank you. Uzana Mwente tria mi mele Mweti baleluya Olo mi lulu Mweti be uzana Mwene je mwenana Ogadere monama Iya buni nebe Ogadere ginama Mwene je mwenana Ogadere monama Iya buni nebe Ogadere ginama. My life is the testimony. Grandma raised me well. God, you gave me mic. Say make I dey sing. Say me now I'm the king of the year. Everywhere I go they want to know me now. Grace to grace till they direct me. Father, thank you. Mwete tria mi mele. Mweti hallelujah. Olo mi lulu. Mweti be uzana. Mwente tria mi mele. Mweti hallelujah. Olo mi lulu. Mweti be uzana. Even though my blood is sinner, never since the day to cover me, yeah. Every day you protect me, you never allow me to put in shame. Oluwa mi yo, Father, thank you. Oluwa mi yo, Father, thank you. Mwende je mwenana, ogadere monama. Iya buni nebe, ogadere ginama. Mwende je mwenana, ogadere monama. Iya buni. Jerusalem, ikayalami, ngilondoloze, ambenami, zungangishilana. Jerusalem, ikayalami, ngilondoloze, ambenami, zungangishilana. I'm not perfect, I came from ruthless times as a juvenile. Ilondoloze, Zungangishilana. Look into my eyes, see pain and sacrifice. What's goes on my mind, just trying to survive. Ilondoloze, Zungangishilana. Tomaka ema wuru, oti wuru si wuru. Emi wan wa mi ni gboro, toju ko oju o. Ni eni teju sori, time si mi soli. Lati ikoro si gboro, down to Ikorodu. Yame, I kolana,
buso wami awukholana ilondoloze zuhambe nami dawo yami ayikholana buso wami.